All you need to know about ime agwụ. Anyị ga-akụwara ihe gbasara agwụ, kụwara gị ihe ị kwesịrị ịma gbasara agwụ. Akọwara gị na agwa gị na agwụ bụ simple means na ịkpọrọ ya n'isi bụ agwụ. Agwụ, agwụ bụ those spirits, those forces not behind every man's gift. Anyị kwuo na onye ọbụla nwere agwụ, obodo ọbụla nwekwara agwụ, ezinụlọ ọbụla nwekwara agwụ, ihe eji mara ha. Tata anyị chọrọ ka anyị kọwara ihe kpatara obodo dị iche iche ji eme agwụ, like obodo anyị bụ Oraifite. Anyị na-eme agwụ taa. Amakwara na obodo ọbụla dị n'ala Igbo nwere ụbọchị a ji eme agwụ, mana o nwere ike ọ bụrụ na ị marọ, because what you don't know remains a mystery to you. Anyị wee kwuo na ọ dị mkpa na mmadụ ọbụla ga na-esonye na mmemme ime agwụ, whether ma ọ bụ personal agwụ, ma ọ bụ family agwụ, ma ọ bụ agwụ obodo, maka na onye kene sọni sọni ekene ya, a ga-echukwariri agwụ, maka na ịchukwa agwụ, agwụ akwụdoro gị, onyinye amara gị wee si n'ike wee na-abanye n'ike.